Akwụkwọ Pọl dị Asọ degara ndị Rom, isi nke 1. Pọl, ohu nke Yeshua, onye akpọrọ ịbụ onye ozi, onye ekewapụrụ nye ozi ọma Chineke, nke ọ buru ụzọ kwere na nkwa site n'ọnụ ndị amụma ya n'ihe niile edeworo n'akwụkwọ nsọ banyere ọkpara ya, onye a mụrụ site na mkpụrụ David dịka anụ ahụ si dị, onye akaworo ịbụ ọkpara Chineke n'ike dịka mmụọ nke ịdị nsọ si dị, site na mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ, bụ Yeshua onye nwe anyị, onye anyị sitere n'aka ya nata amara na ọrụ onye ozi, ruo ịṅa ntị nke okwukwe n'etiti mba niile n'ihi aha ya, ndị unu onwe unu nọkwa n'etiti ha, ndị a kpọrọ ịbụ ndị nke Yeshua. Pọl nke a na-edegara ndị niile nọ na Rom akwụkwọ, bụ ndị Chineke hụrụ n'anya, ndị a kpọrọ ịbụ ndị nsọ. Amara na udo dịrị unu nke si n'aka Chineke Nna anyị na onye nwe anyị Yeshua bịa. Mbụ, ana m ekele Chineke m ekele site na Yeshua banyere unu niile, na a na-ekwusa okwukwe unu n'ụwa dum, n'ihi na Chineke bụ onye àmà m, onye m na-efe n'ime mmụọ m na ozi ọma nke ọkpara ya, otu m na-echeta unu mgbe niile n'ekpere m, na-arịọ arịrịọ mgbe niile n'ekpere m niile. Ọ bụrụ na m eleghị anya ugbu a n'oge a, ezi ụzọ ga-adịrị m ịbịakwute unu n'ihe Chineke na-achọ, n'ihi na ịhụnanya na-agụsi m ike, ka m kwe ka unu keta onyinye amara ụfọdụ nke mmụọ nsọ, ka e wee mee ka unu guzosie ike. Nke ahụ bụ ka e wee kasie mụ na unu obi n'etiti unu site n'okwukwe anyị nwekọrọ, ma nke unu ma nke mụ onwe m. Ma achọghị m ka unu ghara ịmara, ụmụnna m, na ọtụtụ mgbe m zubere ịbịakwute unu, egbochikwara m ịbịaru ugbu a, ka m wee nwekwa mkpụrụ ụfọdụ n'etiti unu, dị ka ọ dịkwa n'etiti ndị mba ọzọ fọdụrụ. Eji mmadụ niile ụgwọ, ma ndị Grik ma ndị na-asụ asụsụ ọzọ, ma ndị maara ihe ma ndị na-enweghị uche. Otu a ka ihe banyere m onwe m ha, ọ dị m ọkụ n'obi izikwa unu ndị bi na Rom ozi ọma, n'ihi na ihere ozi ọma ahụ adịghị eme m, n'ihi na ọ bụ ike nke Chineke ruo nzọpụta nye onye ọbụla nke kwere, onye Juu na mbụ na onye Grik kwa, n'ihi na a na-ekpughe ezi omume Chineke n'ime ya site n'okwukwe ruo okwukwe, dịka e deworo ya n'akwụkwọ nsọ sị, ma onye ezi omume ga-esite n'okwukwe dị ndụ. N'ihi na esi n'eluigwe kpughee iwe Chineke imegide asọpụrụghị Chineke na ajọ omume niile nke mmadụ, ndị na-egbochi ezi omume na ajọ omume. N'ihi na ihe a pụrụ ịmata banyere Chineke na-apụta ìhè n'ime ha, n'ihi na Chineke mere ka ọ pụtara ha ìhè. N'ihi na ihe ya anya na-ahụghị site n'okike ụwa ka a na-ahụ nke ọma, ebe a na-aghọtaghị ha site n'ihe niile e kere eke, bụ ike ebighị ebi ya na ụdị Chineke ya, ka ha ghara inwe ngọpụ. N'ihi na ọ bụ ezie na ha maara Chineke, ma ha enyeghị ya otuto dịka Chineke, ha ekeleghịkwa ya, kama e mere ha ihe efu n'ihe niile ha na-atụle n'obi ha. Obi ha nke na-enweghị nghọta gbakwara ọchịchịrị. Mgbe ha na-ekwu na ha bụ ndị maara ihe, ha wee ghọọ ndị nzuzu, wee were ebube nke Chineke a na-apụghị imebi gbanwere oyiyi nke onyinyo mmadụ a pụrụ imebi, na nke anụ ufe na anụ ụkwụ anọ na ihe niile na-akpụ akpụ dị iche iche. N'ihi na ya, Chineke rara ha nye n'aka adịghị ọcha n'ihe ọjọọ niile na-agụ obi ha, ka e wee mee ahụ ha ihe ihere n'etiti ha, ebe ha were eziokwu nke Chineke
gbanwere ụgha ha wee sọpụrụ na-ekpekwara ihe ekere eke kama onye kere eke, onye a gọziworo ebighị ebi. Amen. N'ihi nke a, Chineke rara ha nye n'aka agụ ihe ihere, n'ihi na ndị inyom ha were nwanyị ha bụ site n'ọmụmụ gbanwere ihe na-emegide ka esi mụọ ha. Otu a, ndị ikom hapụkwara otu a na-eme nwanyị site ka esi mụọ ya, were ọkụ na-agụ ha n'ahụ ndị ikom ibe ha. Ndị ikom na-arụpụta ihe na-adịghị mma n'anya n'ahụ ndị ikom, na-anarakwa n'ime onwe ha ụgwọ ọrụ ahụ nke njehie ha, nke ha na-aghaghị ịnara. Dịka ha jụrụ ịnọgide n'ịmazụ Chineke, Chineke rakwara ha nye n'aka uche ajụrụ ajụ, ime ihe ahụ niile na-ekwesịghị, ebe ha jupụtara na ajọ omume niile, ajọ ọrụ, anyaukwu, obi ọjọọ, jupụtakwa n'ekworo, ogbugbu mmadụ, esemokwu, aghụghọ, uche ọjọọ, ndị ntakwu, ndị na-ekwutọ mmadụ, ndị na-akpọ Chineke asị, ndị na-eme mmadụ ihe ihere, ndị mpako, ndị anyaisi, ndị na-achọpụta ihe ọjọọ, ndị na-ekwenyeghị ndị mụrụ ha, ndị na-enweghị nghọta, ndị na-emebi ọgbụgba ndụ, ndị ihe mmadụ ibe ha na-adịghị atọ ụtọ, ndị na-enweghị obi ebere, mmadụ ndị ọ bụ ezie na ha mazuru ihe Chineke gụrụ n'ihe ziri ezi, na ndị na-eme ihe dị otu a kwesịrị ọnwụ, ma ọ bụghị naanị na ha na-eme ha, kama ndị na-eme ha dịkwa ha ezi mma. Akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Rom, isi nke 2. N'ihi ya, ị nweghị ngụpụ gị mmadụ, onye ọbụla na-ekpe ikpe, n'ihi na ị na-ama onwe gị ikpe n'ihe ị na-ekpe mmadụ ibe gị, n'ihi na gị onye na-ekpe ikpe na-eme otu ihe ahụ. Anyị maara na ikpe Chineke dị n'eziokwu megide ndị na-eme ihe ndị dị otu ahụ. Ị chere na nke a, gị mmadụ nke na-ekpe ndị na-eme ihe dị otu a, ma ị na-emekwa ha, na gị onwe gị ga-agbanarị ikpe Chineke? Ma ọ bụ ị na-eleli akụ nke obiọma ya, na nke nnagide ya, na nke ogologo ntachi obi ya, ebe ị na-amaghị na ọrụ obiọma Chineke na-eduba gị na nchegharị? Ma dịka obi etili gị na obi gị na-echegharịghị si dị, ị na-akpado iwe nye onwe gị n'ụbọchị iwe na mkpughe nke ikpe ziri ezi nke Chineke, onye ga-enyeghachi onye ọbụla dịka ọrụ ya niile si dị. Ndị sitere na ntachi obi na ezi ọrụ na-achọ otito na nsọpụrụ na-apụghị imebi, ka ọ ga-enye ndụ ebighị ebi. Ma ndị dị n'akụkụ nke ikpe iche iche, ndị na-ekwenyeghịkwa eziokwu, kama ha na-ekwenye ajọ omume, iwe na ọnụma, mkpagbu na oke mkpa ga-adịrị ha n'elu mkpụrụ obi ọbụla nke mmadụ onye na-arụpụta ihe ọjọọ, nke onye Juu na mbụ na nke onye Grik kwa. Ma otito na nsọpụrụ na udo ga-adịrị onye ọbụla nke na-arụ ezi ọrụ, onye Juu na mbụ na onye Grik kwa. N'ihi na ile mmadụ anya n'ihe adịghị n'ebe Chineke nọ, n'ihi na ka ha bụ ndị mehiere na-enweghị iwu, ha ga-alakwa n'iyi na-enweghị iwu. Ka ha kwa bụ ndị mehiere n'okpuru iwu, a ga-esite n'iwu kpee ha ikpe. N'ihi na ọ bụghị ndị na-anụ iwu bụ ndị ezi omume n'ebe Chineke nọ, kama ọ bụ ndị na-edebe iwu ka a ga-agụ na ndị ezi omume. N'ihi na mgbe ọbụla ndị mba ọzọ, ndị na-enweghị iwu, na-eme ihe niile dị n'iwu site ka esi mụọ ha, ndị ahụ ọ bụ ezie na ha enweghị iwu, ma ha onwe ha bụ iwu e nyere onwe ha. N'ihi na ha na-egosi ọrụ iwu na edewo ya n'obi ha, akọ na uche ha na-esokwa ya na-agba àmà ihe ha na-atụle n'obi ha n'etiti onwe ha, na-ebokwa ha ebubo
ma ọ bụ ma eleghị anya na-agụpụ ha. N'ụbọchị ahụ, mgbe Chineke ga-ekpe ihe nzuzo niile nke mmadụ niile, dịka oziọma m si dị site n'aka Yeshua. Ma ọ bụrụ na a kpọrọ gị onwe gị aha onye Juu, ọ bụrụkwa na ị na-ezu ike n'elu iwu, na-anyakwa isi na Chineke, na-amakwa ihe ọ na-achọ, na-anwakwa ihe ha na ibe ha dị iche, ebe a na-ewere okwu ọnụ gị zi gị ihe site n'iwu gị, ọ bụrụkwa na eme ka ekwenye na gị onwe gị bụ onye ndu nke ndị isi, ihe nke ndị nọ n'ọchịchịrị, onye na-azọpụta ndị na-enweghị uche, onye ozizi nke ụmụ ọhụrụ, ebe ị na-enwe ụdị nke ihe ọmụma na nke eziokwu na iwu ahụ. Ya mere, gị onye na-ezi mmadụ ibe gị ihe, ị dịghị ezi onwe gị ihe. Gị onye na-ekwusa ka mmadụ ghara izu ohi, ị na-ezu ohi. Gị onye na-asị ka mmadụ ghara ịkwa iko, ị na-akwa iko. Gị onye na-akpọ arụsị ihe arụ, ị na-ezu ihe ọlaọcha ohi. Gị onye na-anya isi n'iwu, ị na-eme Chineke ihe ihere site na njehie gị n'iwu ahụ. N'ihi na a na-ekwulu aha Chineke n'etiti ndị mba ọzọ n'ihi unu, dịka e deworo ya n'akwụkwọ nsọ. N'ihi na obibi ugwu na-aba uru ezie ma ọ bụrụ na ị na-edebe iwu. Ma ọ bụrụ na ị bụ onye njehie n'iwu, obibi ugwu gị aghọwo ebighị ugwu. Ya mere, onye ọbụla na onye ebighị ugwu na-edebe ihe niile iwu gị gụrụ n'ihe ziri ezi, agaghị agụ ebighị ugwu ya na obibi ugwu. Onye ebighị ugwu ka esi mụọ ya, ma ọ bụrụ na ọ na-edebezi iwu, ọ gaghị ekpekwa gị ikpe. Onye sitere n'ihe edeworo n'akwụkwọ na obibi ugwu bụ onye njehie n'iwu. N'ihi na onye nke bụ onye Juu n'anya mmadụ abụghị onye Juu. Obibi ugwu ahụ nke mmadụ na-ahụ anya, nke dị n'anụ ahụ, abụghịkwa obibi ugwu. Kama, onye nke bụ onye Juu n'ihe zoro ezo, onye ahụ bụ onye Juu. Obibi ugwu bụkwa nke mkpụrụ obi n'ime mmụọ, ọ bụghị n'ihe edeworo n'akwụkwọ, nke otito ya na-esiteghị n'aka mmadụ, kama o sitere n'aka Chineke. Akwụkwọ nke Rom, isi nke 3. Ike ọ dịghị? Gịnị bụ mmasị okwukwe ma ọ bụ uru dị na ibi ugwu? N'ụzọ niile, karịsịa n'ihi na enyewo okwu Chineke n'aka ha. Gịnị mere? Ọ bụrụ na ụfọdụ aghọghị ndị atọghatara, ekwe ha ga-eji mee ka ukwe Chineke ghara ịdị ire. Ka Chineke ghara ikwe ka o mee. Ka Chineke bụrụ onye eziokwu, ka mmadụ niile bụrụ onye ụgha, dịka e dere. Ka e wee zie gị ozi omume n'okwu gị na omume gị, mgbe a ga-ekpe gị ikpe. Ugbu a, ọ bụrụ na ezi omume anyị bụ ezi omume Chineke, gịnị ka anyị ga-ekwu? Chineke ọ bụ onye ziri ezi nke na-ata ahụhụ? Ana m ekwu dịka mmadụ, Chineke agaghị ekpuwe ikpe ma ọ bụghị ya. N'ihi na ọ bụrụ na eziokwu Chineke amụbawanye site na mfu maka otuto ya, a gbara ya gburugburu dịka onye mmehie. Ma dịka a na-akọcha anyị ma ụfọdụ na-ekwu, gịnị mere anyị anaghị agbalịsi ike ka ezi ihe wee si na ya pụta? Onye ikpe ya bụ naanị, gịnịzi ka anyị ka mma? Mba, n'ezie, n'ihi na anyị egosila na mmadụ niile, ma ndị Juu ma ndị Jentaịl, nọ n'okpuru mmehie. Ọ dịghị onye na-aghọta ire, ọ dịghị onye ezi omume, ọ dịghị onye na-achọ
Chineke ha niile apụọla n'ụzọ, ha ghọwo ndị na-abaghị uru kpamkpam. Onye na-emezi ihe ọ dịghị onye. Akpịrị ha bụ ili mepere emepe, ha ejiriwo ire ha duhie. Olulu dị n'okpuru egbugbere ọnụ ha. Ọnụ ha jupụtara n'obụbu ọnụ na ilu. Ụkwụ ha dị ngwa n'iwufu ọbara. Mbibi na ọdachi dị na ndụ ha. Ha amaghịkwa ụzọ udo. Egwu Chineke adịghị n'anya ha. Ugbu a anyị maara na ihe iwu na-ekwu. Ọ na-agwa ndị nọ n'okpuru iwu ka e wee mechie ọnụ ọbụla ka ụwa dum wee bụrụ ndị a ga-ekpe ikpe Chineke. Ya mere, site n'ọrụ nke iwu, agaghị ezi mmadụ ọbụla n'ihu ya, n'ihi na site n'iwu ahụ ka ihe ọmụma nke mmehie si abịa. Ma ugbu a, ezi omume nke Chineke egosipụtawo na enweghị ọrịa ahụ site n'ihe akaebe nke ọrịa na ndị amụma. Ya bụ, ezi omume nke ga-site n'okwukwe nke Yeshua nye mmadụ niile na ndị niile a ga-akpọlite. Ọ dịghị ihe dị iche n'ihi na mmadụ niile emehiewo ma a napụ ha otuto nke Chineke. Chineke na-ekpekwa ha ikpe n'efu site n'amara ya, site na mgbapụta dị na Yeshua, onye Chineke setịpụrụ dịka udo site n'okwukwe n'ọbara ya, iji kwupụta ezi omume ya site na mgbaghara nke mmehie emere site na ndidi nke Chineke, iji gosi ezi omume ya n'oge a, na Chineke ga-eme ihe dị nsọ n'ezie site n'ịhụnanya ya. O nwere ike ịbụ onye ezi omume na onye na-eme ka ndị nwere okwukwe na Yeshua bụrụ ndị ezi omume. Ebee ka mbilite n'ọnwụ dị? A na-ewepụ ya. Olee iwu nke ọrụ? Mba, kama site n'okwukwe. Ya mere, anyị na-ekwu na a na-ekpe mmadụ ikpe site n'okwukwe na-enweghị ọrụ nke okwukwe. Chineke ọ bụ naanị Chineke nke ndị mba ọzọ? Ọ bụghịkwa nke ndị mba ọzọ. Ee, ọ bụkwa nke ndị mba ọzọ, n'ihi na ọ bụ otu Chineke nke na-eme ka ugwu nke okwukwe na ugwu site n'okwukwe dị mma. Ya mere, anyị na-eme ka iwu ahụ ghara ịdị ire site n'okwukwe. Chineke ekwela ka ọ ghara ịdị ire. Ee, anyị na-eme ka iwu ahụ guzosie ike. Akwụkwọ nke Rom, isi nke 4. Gịnị ka anyị ga-ekwu na nna anyị Abraham hụrụ gbasara anụ ahụ? N'ihi na a sị na agbụrụ Abraham site n'ọrụ, a gaara eme ka ọ dị n'udo, mana ọ bụghị ya na Chineke. N'ihi na gịnị ka Akwụkwọ Nsọ kwuru? Abraham kwere, a kpọkwara ya nke a dịka ezi omume. Ugbu a, maka ndị na-arụ ọrụ, anaghị agụ ụgwọ ọrụ ha n'ọnụ ahịa ha, kama dịka uru ha si dị. Ma nye onye na-anaghị arụ ọrụ kama kwere na onye na-eme ka onye ezi omume bụrụ onye ezi omume, a na-agụ okwukwe ya dịka ezi omume nke onye Chineke gụrụ ezi omume n'aka ya. Ihe a na-enweghị ọrụ na-asị, ngọzi na-adịrị ndị na-agbagharaworo ajọ omume ha na ndị ewepụrụ mmehie ha. Ngọzi na-adịrị nwoke ahụ nke Onyenwe anyị na-anaghị agụ mmehie ya. Ngọzi a ọ bụ naanị maka ibi ugwu, ka ọ bụ ụwa kwa maka ibi ugwu? N'ihi na anyị na-ekwu na a gụrụ okwukwe nye Abraham dị ka ezi omume. Olee otu esi gụọ ya nye ya? Mgbe e biri ugwu ma ọ bụ mgbe a na-ebighị ya ugwu? Ọ bụghị mgbe e biri ugwu, kama mgbe ebighị ya ugwu. Ebe ọ natara ihe ịrịba ama nke ibi ugwu dịka akara nke ezi omume nke okwukwe o nwere mgbe e biri ugwu, ka ọ bụrụ nna nke ndị niile a mụrụ ebe a naghị ebi
ebighị ya ugwu, ka e wee gwọọ ezi omume nye ha, na nna nke ibi ugwu, ọ bụghị naanị maka ndị ebiri ugwu, kamakwa maka ndị na-eje ije na nzọụkwụ nke okwukwe nke nna anyị Ebraham, nke o nwere mgbe e biri ya ugwu. N'ihi na e nyereghị Ebraham ma ọ bụ ụmụ ya nkwa ịbụ onye nketa nke ụwa site n'okwukwe, kama site n'ezi omume nke okwukwe. N'ihi na ọ bụrụ na ndị sitere n'iwu bụ ndị nketa, okwukwe a na-emebi emebi, nkwa ahụ a na-emekwa ihe na-adịghị ire. N'ihi na ihe otiti na-akpata iwe, n'ihi na ebe ihe otiti na-adịghị, njehie adịghị. Ya mere, ọ bụ site n'okwukwe ka o wee mezuo site n'amara, ka nkwa ahụ wee bụrụ ihe siri ike nye ụmụ niile. Ọ bụghị naanị maka ndị sitere n'iwu ahụ, kamakwa maka ndị sitere n'okwukwe Ebraham, onye bụ nna nke mmadụ niile. Dịka e dere ya, emewo m gị nna nke ọtụtụ mba. Ọ bụ na n'ihu Chineke onye o kwere, onye na-eme ka ndị nwụrụ anwụ dị ndụ ma na-akpọ ihe ndị na-adịghị adị dịka a ga-asị na ha dị. Abraham, onye nwere olileanya ịbụ nna nke ọtụtụ mba, ewetawo olileanya nke ịbụ nna nke ọtụtụ mba, dịka ihe a gwara ya si dị. Otu a ka ụmụ gị ga-adị. Ọ bụghị onye na-adịghị ike n'okwukwe, o cheghịkwa banyere ahụ nke ya, nke nwụrụ ugbu a, mgbe ọ fọrọ obere ka ọ bụrụ 100 afọ, ma ọ bụ ọnwụ nke nwunye ya Sera. Ọ nọghịkwa na-enwe obi abụọ banyere nkwa Chineke n'ihi ekweghị ekwe, kama o mere ka onwe ya sie ike n'okwukwe ma nye Chineke otuto, na-enwe obi ike zuru oke na onye o kwere nkwa nwekwara ike ime ya. Ya mere, a gụrụ ezi omume nye ya. Ugbu a, ọ bụghị naanị ya ka e dere na a gụrụ ya n'ezi omume nye ya, kama ọ bụkwa maka ndị a ga-agụ ya n'ezi omume nye ya. Ihe ahụ mere n'ime onye ahụ kpọlitere Yeshua, onye nwe anyị site n'ọnwụ, onye e nyefere ọnwụ maka mmehie anyị, wee bilie ọzọ maka izi ezi anyị. Akwụkwọ nke Rom, isi nke 5. Ya mere, ebe anyị bụ ndị ezi omume site n'okwukwe, anyị nwere udo n'ebe Chineke nọ site n'aka onye nwe anyị Yeshua. Site n'aka ya, site n'okwukwe, anyị enwetawo ohere inweta amara a, nke anyị guzosiri ike. Anyị na-atụkwa anya olileanya nke otuto Chineke. Ọ bụghị naanị nke ahụ, kamakwa n'ime mkpagbu, ebe anyị maara na mkpagbu na-eweta ndidi, ndidi na-eweta ahụmịhe, ahụmịhe na-ewetakwa olileanya. Olileanya anaghị eme ka mmadụ mee ihere, n'ihi na ọṅụ nke Chineke na-agbasa n'obi anyị site na Mmụọ Nsọ, onye e nyere anyị. Ma Yeshua, mgbe anyị ka na-enweghị ike, n'oge ya nwụrụ maka ndị na-adịghị asọpụrụ Chineke. Anyị na-aṅụrịkwa maka ndị ezi omume, kama maka ezi mmadụ. Anyị nwere ike ịnwụ, ma Chineke etinyewo ịhụnanya ya n'ebe unu nọ, ebe ọ bụ na mgbe anyị ka bụ ndị mmehie, Yeshua nwụrụ maka unu. Ihe karịrị nke ahụ, n'ihi na ugbu a, ebe a na-ekpe anyị ikpe site n'ọbara ya, a ga-azọpụta anyị n'iwe site na ya. N'ihi na ọ bụrụ na mgbe anyị bụ ndị iro, e mere ka anyị na Chineke dịghachi na mma site n'ọnwụ nke Ọkpara ya, a ga-emekwa ka anyị dịghachi na mma site na ndụ ya. Ọ bụghị naanị otu a, kama ka anyị bikwa ndụ ọzọ n'ime Chineke site n'onye nwe anyị Yeshua, onye anyị si n'aka ya nata mgbapụta mmehie. Ya mere, dịka mmehie si n'aka otu mmadụ bata n'ụwa, ọnwụ sikwa n'aka mmehie bata, otu a ka ọnwụ si gbasaa ruo mmadụ niile.
N'ime ha ka mmadụ niile mehiere, n'ihi na ruo oge iwu ahụ, mmehie dị n'ụwa, mana anaghị agụ mmehie ruo mgbe ụwa dị. Ma ọnwụ chịrị site n'Adam ruo Mozis, ọ bụ na maka ndị na-emeghị mmehie, dịka mmebi iwu nke Adam, onye bụ onyinyo nke onye ga-abịa. Ma onyinye ahụ adịghị ka mmejọ ahụ. N'ihi na ọ bụrụ na site na mmejọ nke otu onye, a maara Chineke na onyinye site n'amara nke sitere n'aka otu onye, Yeshua, amụbawo karịa ọtụtụ mmadụ, onyinye ahụ adịghịkwa ka nke sitere n'aka onye mehiere, n'ihi na ikpe ọmụma bịara site n'otu mmejọ wee ruo ikpe ọmụma, mana onyinye ahụ sitere n'ọtụtụ mmejọ wee ruo n'onye ezi omume. N'ihi na ọ bụrụ na ọnwụ site na mmehie nke otu naanị ya chịrị, ndị natara ọtụtụ amara na onyinye ezi omume ga-achị ndụ site na otu naanị ya, ya bụ Yeshua. Ya mere, dịka mmehie nke otu naanị ya si bikwasị mmadụ niile ikpe ha ikpe, otu a ka site n'ikpe ziri ezi nke otu naanị ya si gbasaa nye mmadụ niile maka ikpe ziri ezi nke ndụ. N'ihi na dịka site na nnupụisi nke otu onye ọtụtụ mmadụ si bụrụ ndị mmehie, otu a ka a ga-eme ọtụtụ mmadụ site na nrubeisi nke onye ahụ. Ọzọkwa, e webatara iwu ahụ ka mmebi iwu wee baa ụba, ma ebe mmehie juru, amara bakwara ụba karịa. Dịka mmehie si chịa ruo ọnwụ, otu a ka amara ga-achị n'ezi omume ruo ndụ ebighị ebi site na Yeshua Onyenwe anyị. Akwụkwọ nke Rom, isi nke 6. Gịnị ka anyị ga-ekwu mgbe ahụ? Anyị ga-anọgide na-eme mmehie ka amara wee baa ụba? Chineke ekwela! Olee otu anyị ndị nwụrụ anwụ n'ebe mmehie dị ga-esi nọgide na ya? Unu amaghị na anyị niile e mere baptizim n'ime Yeshua ka e mere anyị baptizim n'ime ọnwụ ya? Ya mere, e liri anyị na ya site na baptizim baa n'ọnwụ ya, ka e wee mee ka Yeshua si n'ọnwụ bilie n'ebube nke Nna. Otu ahụ ka Nna anyị na-ejekwa ije n'ụdị ọhụrụ nke ndụ. N'ihi na ọ bụrụ na e mere anyị baptizim na ya n'oyiyi ọnwụ ya, a ga-emekwa anyị baptizim kwa n'oyiyi nke mbilite n'ọnwụ ya, ebe anyị maara na a kpọgidere nwoke ochie anyị n'obe ya na ya, ka e wee bibie ahụ mmehie, ka anyị wee ghara ijere Chineke ozi ọzọ. N'ihi na onye nwụrụ anwụ site ugbu a tọhapụwo ya na Yeshua, anyị anwụọkwa na mmehie. Ya mere, ọ bụrụ na anyị ga-eso ya n'ụdị ndụ ebe anyị maara na Yeshua, ebe o si n'ọnwụ kpọlite, agaghị anwụ ọzọ, ọnwụ enweghịzi ike n'elu ya, n'ihi na ọ nwụrụ otu ugboro n'ihi mmehie, ma n'ihi na ọ dị ndụ nye Chineke. N'otu aka ahụ, unu onwe unu na-eche na unu nwụrụ anwụ n'ebe mmehie dị, mana unu dị ndụ nye Chineke n'ime Yeshua Onyenwe anyị. Ya mere, ekwela ka mmehie chịa n'ime ahụ unu nke na-anwụ anwụ, ka unu wee rube isi n'ọchịchọ unu. Unu enyela akụkụ ahụ unu dịka ihe agha nke ezi omume megide mmehie, kama nyenụ onwe unu nye Chineke dịka ndị ada nwụrụ anwụ. Nyenụ akụkụ ahụ unu dịka ihe agha nke ezi omume megide Chineke, n'ihi na mmehie agaghị achị unu, n'ihi na unu anọghị n'okpuru iwu kama n'okpuru amara. Gịnị ka anyị ga-eme ma ọ bụrụ na anyị emehie? N'ihi na anyị anọghị n'okpuru iwu kama n'okpuru amara. Chineke ekwela unu! Unu amaghị na onye unu na-enye onwe unu dịka ndị ohu irube isi
unu bụ ndị ohu ya, unu na-erubere isi, ma ọ bụ mmehie ruo n'ọnwụ, ma ọ bụ nrube isi ruo ezi omume. Ma Chineke kelere unu ma unu bụ ndị ohu mmehie, mana unu ji obi unu niile rube isi n'ụdị ozizi ahụ nke e nyere unu n'ihi ya. Ya mere, ebe a napụtara unu n'aka mmehie, unu aghọwo ndị ohu nke ezi omume. Ana m ekwu okwu n'ụdị mmadụ n'ihi na adịghị ike nke anụ ahụ unu. N'ihi na dịka unu nyere akụkụ ahụ unu dịka ndị ohu nke ihe ọjọọ na ajọ omume, ime ajọ omume, otu a ka unu na-enye akụkụ ahụ unu dịka ndị ohu nke ezi omume na ịdị nsọ. N'ihi na mgbe unu bụ ndị ohu nke mmehie, a napụtara unu n'ezi omume. Gịnị ka unu nwetara mgbe ahụ n'ihe ndị ahụ unu na-eme ihere ugbu a? N'ihi na njedebe nke ihe ndị ahụ bụ ọnwụ. Ma ugbu a, ebe a tọhapụworo unu n'aka mmehie ma bụrụ ndị ohu Chineke, unu nwere mkpụrụ unu dị nsọ ma na njedebe ndụ ebighị ebi. N'ihi na ụgwọ ọrụ nke mmehie bụ ọnwụ, ma onyinye Chineke bụ ndụ ebighị ebi site na Yeshua Onyenwe anyị. Akwụkwọ nke Rom isi nke 7. Unu amaghị, ụmụnna m, n'ihi na m na-agwa ndị mara iwu, na iwu nwere ikike n'ahụ nwoke ahụ ruo mgbe ọ dị ndụ. N'ihi na nwanyị nke nọ n'okpuru nwoke bụ onye iwu kegidere n'ahụ nwoke ruo mgbe ọ dị ndụ. Ma ọ bụrụ na nwoke ahụ anwụọ, a tọhapụwo ya n'okpuru iwu nke nwoke. Ya mere, ọ bụrụ na nwoke ahụ dị ndụ, ọ na-akpọrọ nwoke ọzọ, a ga-akpọ ya nwanyị na-akwa iko. Ma ọ bụrụ na nwoke ahụ anwụọ, a tọhapụwo ya n'okpuru iwu nke mere na ọ bụghị nwanyị na-akwa iko, ọ bụrụgodị na ọ na-akpọrọ nwoke ọzọ. Ya mere, unu onwe unu kwa, ụmụnna m, anwụọla n'okpuru iwu site n'ahụ Yeshua, ka unu wee yie onye ọzọ, ya bụ onye ahụ biliri n'ọnwụ imi mkpụrụ nye Chineke. N'ihi na mgbe anyị nọ n'anụ ahụ, ahụhụ nke mmehie nke sitere n'aka iwu nwere ike n'ahụ anyị imi mkpụrụ n'ọnwụ. Ma ugbu a, a napụtara anyị n'ọrịa ahụ, onye edebere anyị n'ime ya mgbe anyị nwụrụ, ka anyị wee jee ozi n'ohu nke mmụọ nsọ, ọ bụghị n'ọdịnala nke akwụkwọ nsọ nke akwụkwọ ozi ochie. Gịnị ka anyị ga-ekwu mgbe ahụ? Iwu ọ bụghị mmehie? Chineke ekwela! Mba! Amaghị m mmehie ma ọ bụghị site n'iwu, n'ihi na amaghị m agụụ. Ọ gwụla ma iwu ahụ kwuru sị, agụụ agụla gị, ma mmehie nwetara ohere site n'iwu gị wee rụọ ọrụ n'ime m ụdị agụụ niile. N'ihi na ọ bụghị iwu, mmehie anwụọla. N'ihi na abụ m onye mba ọzọ na-enweghị iwu, ma mgbe iwu bịara, mmehie weghara ọzọ. Mana anwụọla m otu iwu ahụ nke e nyere, ezubere maka ndụ. Ọ ghọrọ iwu ọnwụ nye m, n'ihi na mmehie nwetara ohere site n'iwu ahụ, duhiere m, wee gbuo m. N'ihi ya, iwu ahụ dị nsọ, iwu ahụ dịkwa nsọ, ziri ezi ma dịkwa mma. Ọ bụ ihe ọma mere ka m nwụọ. Ọ bụ ihe ọma mere m ka m nwụọ. Chineke egbochila ya, kama mmehie, ka o wee yie ka ọ bụ mmehie. Akpatawo m ọnwụ n'ime m site na ihe dị mma, ka mmehie wee dị ukwuu site n'iwu ahụ. N'ihi na anyị maara na iwu ahụ bụ nke mmụọ, mana abụ m anụ ahụ siri ike n'okpuru mmehie.
n'ihi na anaghị m ekwe ka ihe m na-eme mee, n'ihi na ihe m chọrọ anaghị m eme ya, kama ihe m kpọrọ asị, ana m eme ya. Ọ bụrụ na eme ihe m na-achọghị, ana m ekwe ka iwu ahụ dị mma. Ya mere ugbu a, ọ bụghịzi m na-eme ya, kama ọ bụ mmehie nke bi n'ime m. N'ihi na amaara m na ọ dịghị ihe ọma ọbụla bi n'ime m, ya bụ n'anụ ahụ m, n'ihi na ebumnuche nke ịchọ ihe adị n'ime m, mana ahụghị m ụzọ m ga-esi mezuo ihe dị mma, n'ihi na anaghị m eme ihe ọma dịka m chọrọ, kama ihe ọjọọ nke m na-anaghị eme ka m na-eme. Ma ọ bụrụ na m na-eme ihe m na-achọghị, ọ bụghị m na-eme ya, kama ọ bụ mmehie bi n'ime m. Mgbe ahụ, achọpụtara m na mgbe m chọrọ ime ihe ọma, enwere m ọrụ nke ukwuu na-eluli dị n'ime m dị ugbu a maka mmasị na iwu Chineke nke gbasara mmadụ dị n'ime. Ma ahụrụ m iwu ọzọ n'ime akụkụ ahụ m nke na-enupụ isi megide iwu nke uche m, mana eme m onye mkpọrọ nke iwu mmehie nke dị n'akụkụ ahụ m, onye ajọ omume, onye ga-anapụta m n'ahụ oke ọnwụ a. Kelee Chineke site na Yeshua Onyenwe anyị. Mgbe ahụ, n'uche m, mụ onwe m na-ejere adịghị ike nke ozi Chineke, mana n'anụ ahụ m adịghị ike nke mmehie. Akwụkwọ nke Rom, isi nke 8. Ya mere, ọ dịghị ikpe ọbụla nye ndị nọ n'ime Yeshua, ndị anụ ahụ, mana ha anaghị eje ije dịka anụ ahụ, dịka mmụọ nsọ si dị. N'ihi na ike nke mmụọ nke ndụ nke dị n'ime Yeshua anapụtala m n'ike nke mmehie na ọnwụ. N'ihi na ihe iwu na-agaghị ekwe omume, n'ihi na ọ bụ ụwa n'ihi na anụ ahụ. Chineke zitere ọkpara ya n'anụ ahụ dịka mmehie na-ama mmehie ikpe n'anụ ahụ, ka ezi omume nke iwu wee mezuo n'ime ndị na-anaghị eje ije dịka anụ ahụ si dị, kama dịka mmụọ nsọ si dị. N'ihi na ndị dị ka anụ ahụ si dị na-eri ihe anụ ahụ, ma ndị dị ka mmụọ nsọ si dị na-eji ihe nke mmụọ nsọ eme ihe. N'ihi na amamihe nke anụ ahụ bụ ọnwụ, mana amamihe nke mmụọ nsọ bụ ndụ na udo. N'ihi na amamihe nke anụ ahụ bụ iro megide Chineke, n'ihi na ọ bụghị n'okpuru iwu Chineke, ọ pụghịkwa ịdị. Ya mere, ndị nọ n'anụ ahụ enweghị ike ime ihe ga-atọ Chineke ụtọ. Ugbu a, unu anọghị n'anụ ahụ, kama n'ime mmụọ, n'ihi na mmụọ nke Chineke bi n'ime unu. Ma ọ bụrụ na onye ọbụla enweghị mmụọ nke Yeshua, ọ bụghị nke ya. Ọ bụrụ na Yeshua nọ n'ime unu, ahụ nwụrụ anwụ n'ihi mmehie, ma mmụọ bụ ndụ site n'ezi omume. Ma ọ bụrụ na mmụọ nke onye ahụ mere ka Yeshua si n'ọnwụ bilie bi n'ime unu, onye ahụ mere ka Yeshua si n'ọnwụ bilie ga-eme ka ahụ unu nke na-anwụ anwụ dị ndụ site na mmụọ nke ya bi n'ime unu. Ya mere, ụmụnna m, anyị ejighị n'aka iso anụ ahụ ibi ndụ dịka anụ ahụ si dị, n'ihi na ọ bụrụ na unu ebi ndụ dịka anụ ahụ si dị, unu ga-anwụ. Ma ọ bụrụ na unu eme ka ihe ndị dị n'ahụ nwụọ site na mmụọ nsọ, unu ga-adị ndụ.
n'ihi na ndị niile mmụọ Chineke na-edu bụ ụmụ Chineke, n'ihi na unu anataghị mmụọ nke ahụ iji tụọ egwu ọnwụ, kama unu natara mmụọ nke ịbụ nwa nke anyị ji akpọ Abba, Nna. Mmụọ ahụ na-agbakwa anyị akaebe na anyị bụ ụmụ Chineke. Ọ bụrụ na anyị bụ ụmụ, anyị bụkwa ndị nketa, ya bụ ndị nketa nke Chineke na ndị nketa ejikọtara na Yeshua. Ọ bụrụ na ọ bụ eziokwu na anyị na ya na-ata ahụhụ mgbe e kesịrị anyị ya, n'ihi na ekwere m na nhụjuanya nke a erughị otuto nke a ga-egosi anyị, n'ihi na ọchịchọ siri ike nke ihe ekere eke na-echere ka a napụta ụmụ Chineke, n'ihi na ihe ekere eke nọ n'okpuru ihe efu. Ọ bụghị n'ihi uche nke ya, kama n'ihi onye nyefere ya olileanya, n'ihi na a ga-anapụta ihe ekere eke site n'agbụ nke ire ure ruo nnwere onwe dị ebube nke ụmụ Chineke. N'ihi na anyị maara na ihe ọ bụla ekere eke na-ata ahụhụ ọnụ anyị ruo ugbu a atawokwa ahụhụ ọnụ. Ọ bụghị naanị ihe ekere eke, kamakwa anyị onwe anyị, ndị nwere mkpụrụ mbụ nke mmụọ nsọ na-asụ ude n'ime Onyenwe anyị, na-echere ka mmụọ anyị, ya bụ mgbapụta nke ahụ anyị, n'ihi na olileanya na-akpali anyị, mana olileanya a na-ahụ anya abụghị olileanya, n'ihi na olee otu mmadụ ga-esi nwee olileanya n'ihe ọ na-ahụ? Ma ọ bụrụ na anyị nwere olileanya n'ihe anyị na-ahụghị, anyị na-eji ndidi na-echere ya. Mmụọ nsọ nke na-amaghị na-enyere adịghị ike anyị aka, n'ihi na anyị amaghị otu esi ekpe ekpere dịka anyị kwesịrị, kama mmụọ nsọ n'onwe ya na-arịọ ka unu maa nụ ya na ịsụ ude. Ma onye a na-apụghị ikwu okwu ya na-enyocha obi maara ihe mmụọ nsọ pụtara, n'ihi na ọ na-arịọ maka ndị nsọ dịka uche Chineke si dị. Anyị makwara na ihe niile na-adabara maka ihe kacha mma maka ndị hụrụ Chineke n'anya, ya bụ maka ndị a kpọrọ site na nzube ya. Maka ndị ọ maara na mbụ, o nyekwara ha aka ka ha dị ka onyinyo nke Ọkpara ya, ka o wee bụrụ onye mbụ n'etiti ọtụtụ ụmụnna. Ọzọkwa, ndị o kpughere, ndị ọ kpọrọ, ndị ọ kpọrọ, ndị o kpughere, ndị o kpughere, ndị o kpughere, ndị o kpuchiri, ndị o kpuchiri, ndị o kpuchiri. Gịnịzi ka anyị ga-ekwu maka ihe ndị a? Ọ bụrụ na Chineke nọ n'akụkụ anyị, onye nwere ike imegide anyị? Onye na-azọghị Ọkpara nke ya, kama o nyefere ya n'ọnwụ maka mmadụ niile, kedu ka ọ na-agaghị enye ihe niile na ya? Onye pụrụ ịtụkwasị ihe ọ bụla nye ndị Chineke họpụtara? Ọ bụ Chineke na-eme ka mmadụ niile mara ikpe. Ọ bụ Chineke na-eme ka mmadụ niile mara ikpe. Onye ga-ama ikpe? Ọ bụ Yeshua nwụrụ, onye bilitere ọzọ, onye nọkwa n'aka nri Chineke, onye na-arịọkwa maka ha, onye ga-enwe ike ikewapụ nke gị n'ọṅụ nke Yeshua. Mkpagbu, nsogbu, ọnwụ, ịgba ọtọ, mbibi
maọbụ mma agha, dịka edere si, n'ihi gị a na-egbu anyị ụbọchị niile, a na-agụ anyị dịka atụrụ maka igbu egbu. Otu o si dị, n'ihe ndị a niile, anyị karịrị mmeri, ma ọ bụ n'ihi onye meriri, n'ihi na enyekwara m na ọnwụ, ma ọ bụ ndụ, ma ọ bụ ndị mmụọ ozi, ma ọ bụ ndị isi, ma ọ bụ ike, ma ọ bụ ihe dị ugbu a, ma ọ bụ ihe ndị ga-abịa, ma ọ bụ elu, ma ọ bụ omimi, ma ọ bụ ihe ọbụla ọzọ ekere eke agaghị enwe ike ikewapụ anyị n'ọṅụ nke Chineke nke dị na Yeshua Onyenwe anyị. Akwụkwọ nke Rom, isi nke 9. Ekwu m eziokwu n'ime Yeshua, anọghị m ụra. Akọnuche m na-agba m akaebe n'ime mmụọ nsọ na enwere m nnukwu nhụjuanya na mwute na-adịgide adịgide n'obi m, n'ihi na a ga-ekewapụ m n'ebe Yeshua nọ, n'ihi ụmụnna m ndị bụ ndị ikwu m dịka anụ ahụ si dị, ndị bụ ụmụ Izrel, ndị bụ ndị nna nna, ndị nwe nna nna, otuto ihe ugwu, onyinye udo, ọrụ Chineke na nkwa. Ndị bụ nna nna, ndị sitere n'anụ ahụ Yeshua, onye bụ Chineke kachasị ihe niile, onye a gọziri agọzi ruo mgbe ebighị ebi. Amen. Ma o nweghị ike ịbụ nna okwu Chineke enweghị ike ime ihe ọbụla, n'ihi na ndị niile sitere na Izrel abụghị Izrel, ha niile abụghịkwa ụmụ, n'ihi na ha bụ mkpụrụ Abraham, kama n'ime Aịzik ka a ga-akpọ mkpụrụ gị. Nke ahụ otu ọ dị, ndị bụ ụmụ anụ ahụ abụghị ụmụ Chineke, kama a na-agụ ụmụ ndị a dịka ụmụ nkwa ahụ si dị, n'ihi na nke a bụ okwu nkwa: n'oge a ka m ga-abịa, Sera ga-amụkwa nwa nwoke. Ọ nụghị nke a, kama ọ nụkwara Rebeka mgbe ọ tụrụ ime site n'aka otu onye, ya bụ site n'aka nna anyị Aịzik, n'ihi na mgbe a na-amụ ụmụ, ha enweghị ihe ọma ma ọ bụ ihe ọjọọ, ka nzube Chineke wee dịgide dịka nhọpụta si dị. Ọ bụghị site n'ọrụ, kama site n'aka onye a na-akpọ oku. A gwara ya sị, onye okenye ga-ejere nke nta ozi, dịka edere sị, ahụrụ m Jekọb n'anya ma kpọọ Ịsọ asị. Gịnị ka anyị ga-ekwu mgbe ahụ? O nwere ikpe ziri ezi n'ebe Chineke nọ. Chineke agaghị eme ya, n'ihi na ọ gwara Mozis sị, m ga-emere onye m ga-emere ebere ebere, m ga-enyekwa ọmịiko n'ebe onye m ga-enwere ọmịiko nọ. Ya mere, ọ bụghị n'ime onye chọrọ, ọ bụghịkwa n'ime onye na-agba ọsọ, kama ọ bụ Chineke na-eme ebere. N'ihi na akwụkwọ nsọ gwara Fero sị, n'ihi nke a ka m kpọlitere gị, igosi ike m n'ime gị, ka e wee kpọsaa aha m n'ụwa niile. Ya mere, ọ na-emere onye ọ chọrọ ebere, onye ọ chọrọ ọ na-emekwa ike sie ike. Mgbe ahụ ị ga-asị, gịnị mere o ji ka na-eme mkpesa? Onye megidere uche ya? Ma gị mmadụ, onye ka ị bụ, onye na-emegide Chineke? Ihe ekere eke ọ ga-asị onye kpụrụ ya, gịnị mere iji mee m otu a? Ọ bụ na ite ahụ enweghị ike ime otu ite ka ọ bụrụ ihe nsọpụrụ na ihe ọzọ maka ihere. Gịnị ma ọ bụrụ na Chineke iji gosi iwe ya ma mee ka a mara ike ya, ga-ata ahụhụ na ogologo ntachi obi arịa iwe, nke a kwadebere maka mbibi, na n'ime ka a maara akụnụba nke ebube ya n'elu arịa
ebere nke edoziri maka ebube, nakwa ndị ọ kpọrọ, ọ bụghị naanị n'etiti ndị na-eto eto kamakwa n'etiti ndị mba ọzọ, dịka o kwukwara n'akwụkwọ Hosea, m ga-akpọ ha ndị m, ndị na-abụghị ndị m, na nwanyị ahụ onye m hụrụ n'anya, onye na-abụghị Betsaida. N'ebe a kwụrụ ha ụgwọ, unu bụ ha, a ga-akpọ ha ụmụ nke Chineke hụrụ n'anya. Aịzaya tikwara mkpu banyere Izrel sị, ọ bụrụgodị na ọnụọgụgụ ụmụ Izrel dị ka aja nke oke osimiri, ọ dịghị ihe ga-afọdụ n'ime ha ma ewezụga ihe fọdụrụ, n'ihi na ọ ga-eme ka a gwọọ ya ọnụ, chịkọtakwa ya ọnụ, ego dị mkpirikpi na ikpe ziri ezi, n'ihi na Onyenwe anyị ga-eme ka a gwọọ ya ọnụ n'ụwa dị mkpirikpi. Dịka Aịzaya kwuru na mbụ, ọ bụrụ na Onyenwe anyị nke ụsụ ndị agha ha hapụghị anyị mkpụrụ, anyị gara dịka Sọdọm na dịka Gọmọra, gịnị ka anyị ga-ekwu mgbe ahụ? Na ndị mba ọzọ ndị na-esoghị ezi omume nwetara ezi omume nke okwukwe, ma Izrel ndị na-eso iwu nke ezi omume emeghị ihe iwu nke ikpe ziri ezi. Gịnị mere? N'ihi na ha achọghị ya site n'okwukwe, kama site n'ọrụ nke iwu, n'ihi na ha sụrụ ngọngọ n'elu ihe mgbochi. Dịka e dere ya, lee, m na-etinye nkume ịsụ ngọngọ na mkpara na Zayọn ka ndị mmadụ daa. Onye ọbụla kwere na ya agaghị eme ihere. Akwụkwọ nke Rom, isi nke 10. Ụmụnna m, ihe obi m chọrọ na ekpere m nye Chineke maka Izrel bụ ka a gwọọ ha, n'ihi na edeela m ha n'akwụkwọ na ha nwere ịnụ ọkụ n'obi nke Chineke, mana ọ bụghị dịka ihe ọmụma si dị, n'ihi na ebe ha na-eleghara ezi omume nke Chineke anya ma na-achọ ime ka ezi omume nke ha guzosie ike, edoghị onwe ha n'okpuru ezi omume nke Chineke, n'ihi na Yeshua bụ njedebe nke iwu maka ezi omume nke ndị niile na-edebe ya. N'ihi na Mozis kọwara ezi omume nke iwu n'ụzọ dị otu a: onye ọbụla na-eme ihe ndị a ga-erite uru. Ma ezi omume nke okwukwe na-ekwu otu a: a sịla n'obi gị, onye ga-arịgo n'ime ka Yeshua si n'eluigwe bịa, ya bụ n'elu, ma ọ bụ onye ga-arịda n'ime omimi Yeshua, ya bụ onye ga-esi n'ọnwụ bilie ọzọ, si. Okwu ahụ dị n'ime gị, n'ọnụ gị na n'obi gị. Nke a bụ okwu nke anyị na-ekwusa, n'ihi na ọ bụrụ na ikwupụta okwukwe gị n'ọnụ Onyenwe anyị Yeshua, wee jiri ọnụ gị pụọ n'ọnụ, a ga-azọpụta gị. N'ihi na kwere n'obi gị na Chineke kpọlitere ya n'obi mmadụ ga-ebili n'ezi omume, ma jiri ọnụ ya kwupụta sị, onye kwere na ya agaghị eme ihere. N'ihi na ọ dịghị ihe dị iche n'etiti onye Itali na onye Grik, n'ihi na onye bụ mmadụ niile bara ọgaranya nye ndị niile na-akpọku ya, n'ihi na onye ọbụla nke ga-akpọku aha Onyenwe anyị ga-azọpụta. Ma olee otu ha ga-esi kpọọ onye ha na-ekweghị? Oleekwa otu ha ga-esi kwere n'onye ha na-anụbeghị banyere ya? Oleekwa otu ha ga-esi nwee ike ige ntị na-enweghị onye na-ekwusa ozi ọma? Oleekwa otu ha ga-esi kwusaa ozi ọma ma ọ bụrụ na eziteghị ha? Dịka e dere sị, lee ka okwu ndị na-ezisa ozi ọma nke udo si maa mma ma na-eweta ozi ọma nke ihe ọma, ma ọ bụghị mmadụ niile rubere ozi ọma gị isi. N'ihi na Aịzaya sịrị, Onyenwe anyị, onye kwere n'ihe anyị na-ekwu? Mgbe ahụ, okwukwe na-abịa site n'ịnụ ihe,
ịnụ ihe site n'okwu Chineke, ma ana m ajụ sị, ha ahụbeghị. N'ezie, ụda ha agbasawo n'ụwa niile. Okwu ha agbasawokwa ruo nsọtụ ụwa. Ma ana m ajụ sị, Izrel ọ maghị Chineke? Mbụ Mozis kwuru sị, m ga-ekpughe gị site n'aka mba na-abụghị mba m. M ga-emekwa ka iwe gị dị ọkụ site n'aka mba nzuzu. Aịzaya ji obi ike kwuo sị, ndị na-achọghị m achọtawo m, ekpughewokwa m nye ndị na-achọghị m. Ọ na-asịkwa Izrel, agbatịwo m aka m n'ahụ ndị na-enupụ isi na ndị nwere anya ukwu ogologo ụbọchị dum. Akwụkwọ nke Rom, isi nke 11. Mgbe ahụ m na-ajụ sị, Chineke ọ gbahapụla ndị ya? Chineke ekwela, n'ihi na mụ onwe m bụkwa Abraham sitere n'ebo Benjamin, onye Izrel site n'ime ụmụ Chineke. Chineke ahapụbeghị ndị ya bụ ndị ọ maara na mbụ. Unu amaghị ihe akwụkwọ nsọ kwuru gbasara Ịlaịja, otu o si gwa Chineke okwu megide Izrel sị, Onyenwe anyị, ha rụọ ọrụ mbibi dị ukwuu. Onyenwe anyị, ha egbuo ndị amụma gị ma gwọọ ebe ịchụ àjà gị. Ahapụrụ m naanị m, ha na-achọkwa m, ma gịnị ka Chineke zara ha? Edebere m onwe m mmadụ 6 ndị na-akpọghị ikpere n'ala nye Baal. Ọ bụ na n'oge a, e nwere ihe fọdụrụ dịka nhọrọ nke amara si dị. Ma ọ bụrụ na ọ bụ site n'amara, ọ bụghịzi site n'ọrụ. Ma ọ bụrụ na ọ bụ amara, ọ bụghịkwa ọzọ amara. Ma ọ bụrụ na ọ bụ site n'ọrụ, ọ bụghịkwa ọzọ amara. Ma ọ bụrụ na ọ bụ n'ọrụ, ọ bụghịkwa ọzọ ọrụ. Gịnịzi? Izrel enwetaghị ihe ọ chọrọ, kama o nwetara nhọrọ, ebe ndị ọzọ siri ike, dịka edere si dị. Chineke nyere ha mmụọ nke ụra, anya ka ha ghara ịhụ ụzọ, na ntị ka ha ghara ịnụ. Ruo ugbu a, David wee sị, ka tebụl ha ghọọ ọnya, ụgbụ na ihe mgbochi, dịka ụgwọ ọrụ maka ha. Ka anya ha gbaa ọchịchịrị, ka ha ghara ịhụ ụzọ, ma na-ehulata n'azụ ha mgbe niile. Mgbe ahụ ana m ajụ sị, ha sụrụ ngọngọ ịda. Chineke ekwela, mana site n'ọdịda ha, nzọpụta na-abịara ndị mba ọzọ iji mee ka ha soro. Ya mere, ọ bụrụ na ọdịda ha bụ akụ nke ụwa na mbelata ha bụ akụ nke ndị mba ọzọ, oleezi otu ha ga-esi baa ụba karịa? Maka ịgwa unu ndị mba ọzọ okwu, ebe m bụ onye amara, onye ozi nke unu ndị mba ọzọ, ana m eme ka ọrụ m ka mma, iji nwaa ime ka nkwenye site n'anụ ahụ m ma zọpụta ụzọ isi soro ụfọdụ. N'ihi na ọ bụrụ na ịchụpụ ha bụ ime ka ụwa dịghachi na mma, gịnị ka nnabata ha ga-abụ ma ọ bụghị ndụ site na ndị nwụrụ anwụ? Ọkụkọ dum, ọ bụrụkwa na mgbọrọgwụ ahụ dị nsọ, otu ahụ ka mkpụrụ mbụ dị nsọ maka ya, otu ahụ ka agbajipụ alaka ndị ahụ. Alaka ndị ahụ adịghịkwa nso. Ọ bụ ezie na a nyadoro ụfọdụ n'ime ha ma mee ka ịbụ osisi olive ọhịa, ịbụrụ onye ga-esoro mgbọrọgwụ na abụba nke osisi olive ahụ. Atụla isi megide alaka ndị ahụ. Ọ bụrụkwa na ị na-anya isi n'onwe gị mgbọrọgwụ nke onwe gị, mgbe ahụ ị ga-asị na ọ bụghị gị nwere mgbọrọgwụ ahụ,
kama agbajipụwo alaka ndị ahụ ka e wee nyegide m. Ee, agbajipụwo m ha n'ihi okwukwe na-ezighị ezi. Ị na-eguzokwa n'okwukwe, ekwela ka ọ gbajie ha, kama tụọ egwu, n'ihi na ọ bụrụ na Chineke emeghị ka alaka ndị e kere eke dị nsọ, ka ọ ghara imekwara gị ebere. Ya mere, lezienụ anya n'ọkwa Chineke na otu o si sie ike nye ndị dara ada. Mana n'ebe unu nọ, ọ bụrụ na unu anọgide n'ọkwa ya, a ga-ebipụ unu. Ha onwe ha kwa, ọ bụrụ na ha eguzosighị ike n'okwukwe, a ga-ebufe ha, n'ihi na Chineke nwere ike ibughachi ha azụ. N'ihi na ọ bụrụ na e bipụrụ unu n'osisi oliv nke bụ ọhịa site n'okike, ma mee ka unu too n'ụzọ megidere okike, ka unu wee bụrụ osisi oliv na ezi omume, lee ka ndị sitere n'okike ga-esi too ghọọ osisi oliv nke ha. N'ihi na achọghị m ka unu mara ihe nzuzo a, ma ọ bụ ka unu na-anya isi n'onwe unu na n'otu akụkụ isi ike abịarutela Izrel, ruo mgbe ihe ọjọọ nke ndị mba ọzọ ga-abịa. Ya mere, a ga-azọpụta Izrel dum dịka e dere sị, onye nzọpụta ga-esi na Zayọn pụta, ọ ga-anapụkwa Jekọb ike. Nke a bụkwa ndụmọdụ m maka ha mgbe m ga-ewepụ mmehie ya. Banyere oziọma ahụ, ha bụ ndị iro n'ihu unu, mana maka nhọrọ, ha adịghị ya anabata n'ihi ndị nna nna, n'ihi na onyinye na ọkpụkpọ Chineke enweghị nchegharị. N'ihi na ọ bụrụ na unu ekweghị na Chineke n'oge gara aga, ugbu a unu enwetawo amara site n'okwukwe unu. Otu a kwa, ugbu ahụ ha aghọtaghị ebere e gosiri unu, ka ha onwe ha nwee nnweta ebere. N'ihi na Chineke emechiwo ihe niile na-ekweghị ekwe, ka o wee meghere mmadụ niile ebere. Lee ka akụ nke amamihe na ihe ọmụma Chineke si dị omimi! Lee ka ikpe na ụzọ ya si doo anya! Onye maara uche Onyenwe anyị, ma ọ bụ onye maara uche Onyenwe anyị, ma ọ bụ onye bụ onye ndụmọdụ ya, ya bụ onye nyere ya ụzọ, ma ga-akwụghachi ya ụgwọ ọrụ, n'ihi na site n'aka ya, na site n'aka ya, n'ihu ya ka ihe niile dị, ya ka otuto dịrị ruo mgbe ebighị ebi. Amen. Akwụkwọ nke Rom, isi nke 12. Ya mere, ụmụnna m, site n'ebere Chineke, ka unu mee ka ahụ unu bụrụ aja obi ụtọ dị nsọ, nke a na-anabata Chineke. Unu adịkwala ka ụwa a, kama ka unu gbanwee site n'ime ka uche unu dị ọhụrụ, ka unu wee gosi ihe bụ uche Chineke dị mma, nke na-anabata nke ọma, nke zuru oke. N'ihi na site na amara e nyere m, ana m asị onye ọbụla n'etiti unu ka onye ọbụla ghara iche na ọ ga-aghọta ihe ziri ezi ịghọta, kama ka o mee ya dịka uche ya si dị, dịka Chineke kesara onye ọbụla n'ihe gbasara okwukwe. N'ihi na dịka anyị nwere ọtụtụ akụkụ n'otu ahụ, akụkụ ahụ niile enweghịkwa otu ọrụ. Otu a ka anyị, ebe anyị dị ọtụtụ, bụ otu ahụ n'ime Yeshua, onye ọbụla bụkwa akụkụ nke ibe ya. Ya mere, anyị nwere onyinye dị iche iche dịka amara e nyere anyị si dị. Ọ bụrụ na anyị nwere amụma, anyị na-ebu amụma dịka akụkụ nke okwukwe si dị, ma ọ bụ nke ọrụ, dịrịnụ njikere maka ọrụ ahụ, ma ọ bụ onye na-ezi ihe maka izi ihe, ma ọ bụ onye na-agba ume n'ịgba ume, onye na-ekesa ihe, mee ya n'ụzọ dị mfe, onye na-achị achị, jiri ịdị uchu
na-eme ya. Onye na-eme ebere jiri obi ụtọ na-eme obi ụtọ, ka ọṅụ ghara ịbụ ihe efu. Kpọọ ihe ọjọọ asị, hụkwa ezi ihe n'anya. Hụnụ ibe unu n'anya n'ịhụnanya ụmụnna, n'inye nsọpụrụ. Gaanụ n'ihu ibe unu. Unu adịla umengwụ n'ijere ozi, kama unu dị jụụ n'ime mmụọ n'ijere Onyenwe anyị ozi. Na-eme ka olileanya dịghachi ndụ, na-eme ka mkpagbu dị jụụ, na-ekpe ekpere, na-ekesa mkpa dị nsọ, ma na-etinye onwe unu n'ụlọ ọgwụ. Na-agọzi unu ndị na-akpagbu unu, na-agọzinụ ka m na-ekwu. Unu akọchakwala, na-agbakenụ na ndị na-agbake, ma na-eru uju na ndị na-eru uju. Na-ahụnụ ibe unu n'anya. Unu atụla egwu, kama meenụ ka unu na ndị dị ala ha nhata. Unu aghọla ndị maara ihe onwe unu. Unu akwụkwala onye ọbụla ụgwọ ihe ọjọọ maka ihe ọjọọ. Meenụ ihe ziri ezi n'anya mmadụ niile. Ọ bụrụ na o kwere omume, ruo n'oke ọ dị n'ime unu, nwee udo na mmadụ niile. Unu atụla egwu. Unu ekpela ikpe ziri ezi nye onwe unu, kama nyenụ iwe ohere, n'ihi na edere sị, "Ọbọ bụ nke m ga-akwụghachi," ka Onyenwe anyị kwuru. Ya mere, ọ bụrụ na agụụ na-agụ onye iro gị, nye ya nri. Ọ bụrụ na akpịrị na-akpọ ya nkụ, nye ya mmiri. N'ihi na n'ime nke a, unu ga-atụba akpịrịkpa ọkụ n'isi ya. Ha bụrụla onye ọbịa nke obi ọjọọ, kama bụrụ onye ọbịa nke obi ọma. Akwụkwọ nke Rom, isi nke 13. Ka mkpụrụ obi ọbụla n'okpuru ndị ọchịchị dị elu, n'ihi na ọ dịghị ike ọbụla ma ọ bụghị site n'aka Chineke. Ndị ọchịchị dị adị bụkwa ndị Chineke họpụtara. Ya mere, onye ọbụla nke na-emegide ndị ọchịchị na-emegide iwu Chineke. Onye ọbụla nke na-emegidekwa ga-anata ikpe nke ya maka m. N'ihi na agaghị m atụ ndị ọkaiwu egwu maka ọrụ, kama maka ihe ọjọọ. Ya mere, ezi ihe agaghị atụ egwu ike. Mee nke ọma, otu ahụ ka ị ga-enweta otuto site n'aka ya, n'ihi na ọ bụ onye ozi Chineke maka akụnụba gị. Mana ọ bụrụ na ị na-eme ihe ọjọọ, tụọ egwu ya, n'ihi na ọ naghị ebu mma agha maka ihe ọbụla. N'ihi na ọ bụ onye ozi Chineke ịbọ ọbọ n'ahụ ndị na-eme ihe ọjọọ. N'ihi nke a, ị ga-edo onwe gị n'okpuru, ọ bụghị naanị maka iwe, kamakwa maka akọ na uche. N'ihi nke a, na-akwụkwa ụtụ, n'ihi na ha bụ ndị ozi Chineke, ma na-etinye onwe ha n'ọrụ maka otu ihe ahụ. Ya mere, nye mmadụ niile ụtụ ha ụtụ. Nye onye unu ji ụgwọ ụtụ, onye unu ji ụgwọ omenala, onye unu ji ụgwọ nsọpụrụ. Unu ji onye ọbụla ụgwọ ọbụla, ma na-ewezuga ịhụ ibe unu n'anya, n'ihi na onye hụrụ ibe ya n'anya emezuola iwu ahụ. Ebe ọ bụ na ị gaghị akwa iko, egbula mmadụ, ezula ohi, agbala akaebe ụgha, emela ihe iri ngo. Ọ bụrụkwa na e nwere iwu ọbụla ọzọ agụnyere ya n'okwu ya, ya bụ, hụ onye agbata obi gị n'anya dịka onwe gị. Onye na-anaghị emerụ onye agbata obi ya ahụ bụ mmezu nke iwu ahụ. N'ịtụle oge eruola ka anyị si n'ụra bilie, n'ihi na nzọpụta anyị dị nso ugbu a.
karịa mgbe anyị leghara ya anya. Abalị agafeela, ụbọchị dịkwa nso. Ya mere, ka anyị ji ọrụ nke ọchịchịrị ma yikwasị ihe agha nke ìhè, ka anyị wee jee ije n'eziokwu dịka ọ dị n'ehihie, ọ bụghị n'ịrara onwe anyị nye na ịṅụbiga mmanya ókè, ma ọ bụ ijide mpi na agụụ, ma ọ bụ njide esemokwu na iro, mana yikwasịnụ onwe anyị Yeshua. Unu echekwala maka anụ ahụ iji mezuo ọchịchọ ya. Akwụkwọ nke Rom isi nke 14. Onye nwere okwukwe zuru oke ya nabata gị, mana ọ bụghị maka esemokwu ma ọ bụ esemokwu. Otu onye na-eme ka a mara ya ihe niile, onye ọzọ, onye tetara, na-eme ka akwụkwọ nri dị mma. Onye na-eri ihe na-anaghị eleda ya anya. Onye na-anaghị eri ihe ya ekpebie onwe ya na-eme ka a mara ya ikpe, n'ihi na Chineke anabatawo ya. Onye ka ị bụ, onye na-ama ohu onye ọzọ ikpe? Ọ ga-eguzo ma ọ bụ daa dịka onye nwe ya si dị? Ee, a ga-eguzosi ike, n'ihi na Chineke nwere ike ime ka o guzo. Onye na-enwere otu ụbọchị dị iche n'ụbọchị ọzọ, onye ọzọ na-ewere kwa ụbọchị dịka otu, ka onye ọbụla kwenyesiri ike n'uche nke ya. Onye ọbụla na-edebe ụbọchị ahụ na-edebe ya maka Onyenwe anyị. Onye ọbụla na-anaghị edebe ụbọchị ahụ anaghị edebe ya maka Onyenwe anyị. Onye ọbụla na-eme ka ọ mara ya na-eri ya Onyenwe anyị, n'ihi na ọ na-ekele Chineke. Onye ọbụla na-anaghị eri ihe anaghị eri ya nye Onyenwe anyị, ma na-ekele Chineke, n'ihi na ọ dịghị onye n'ime unu dị ndụ maka onwe ya. Ọ dịghịkwa onye nwụrụ maka onwe ya, n'ihi na ọ bụrụ na anyị agha ụgha, anyị ghara onwe anyị ụgha. Ma anyị nwụrụ anwụ, anyị nwụrụ n'ihu Onyenwe anyị. Ma anyị ghaa ụgha, ma anyị nwụrụ anwụ, anyị bụ onwe anyị. Ya mere, Yeshua nwụrụ, bilitekwara, e wee weghachi ya ka ọ bụrụ onye nwe ndị nwụrụ anwụ ma nwụọ. Ma gịnị mere iji na-ama nwanne gị ikpe, ma ọ bụ gịnị mere iji na-eleda nwanne gị anya? N'ihi na anyị niile ga-apụta n'ihu ikpe Yeshua, n'ihi na edewo ya n'akwụkwọ nsọ sị, abụ m ka Onyenwe anyị kwuru, ọ bụ m ka m kwuru. Ikpere niile ga-akpọ isi ala nyere m, ire niile ga-ekwupụtakwa Chineke. Otu a ka onye ọbụla n'ime unu ga-aza Chineke ajụjụ banyere onwe ya. Ya mere, unu ekpela ibe unu ikpe ọzọ, kama tụlee nke a, na ọ dịghị onye na-etinye ihe mgbochi ma ọ bụ ihe mgbochi maka nwanne ya nwoke. Maranụ ma kwenyesi ike na ya site n'aka Onyenwe anyị, na ọ dịghị ihe rụrụ arụ n'onwe ya, kama onye na-ekpe ikpe ihe na-adịghị ọcha, ọ bụ ihe rụrụ arụ nye ya. Ma ọ bụrụ na nwanne gị na-ata ahụhụ maka nri, ugbu a unu adịghị ndị ebere. Unu emebila ya na nri unu, nke Yeshua nwụrụ maka ya. Unu emela ka ekwujọ ihe onwunwe unu, n'ihi na alaeze Chineke abụghị nri ma ọ bụ ihe ọṅụṅụ, kama ọ bụ ezi omume na udo na ọṅụ n'ime mmụọ nsọ. N'ihi na onye na-ejere Yeshua ozi n'ihe ndị a bụ ihe Chineke na-anabata, mmadụ na-asọpụrụkwa ya. Ya mere, ka anyị na-agbaso ihe ndị metụtara udo na ihe nke mmadụ na-eme nwere ike iwuli onye nke ọzọ elu. Ebibila ọrụ Chineke n'ihi Chineke.
ihe niile dị ọcha n'ime Chineke, mana ọ bụ ihe ọjọọ ka mmadụ rie ihe na-akpasu iwe. Ọ dịghị mma iri anụ maọbụ ịṅụ mmanya vaịn maọbụ ime ihe ọbụla na-eme ka nwanne gị sụọ ngọngọ maọbụ nke na-eme ka asụ ngọngọ maọbụ nke na-eme ka ọ sụ ngọngọ. Ị nwere okwukwe? Nwee okwukwe n'onwe gị n'ihu Chineke. Ngọzi na-adịrị onye na-anaghị ama onwe ya ikpe n'ihe o nyere, n'ihi na onye nwere obi abụọ mara ikpe ma ọ bụrụ na o rie, n'ihi na ọ naghị eri site n'okwukwe. Ihe na-abụghị site n'okwukwe bụ mmehie. Akwụkwọ nke Rom isi nke 15. Anyị ndị siri ike aghaghị ibu nsogbu ndị na-adịghị ike, ọ bụghịkwa ime ihe na-atọ onwe anyị ụtọ. Ya mere, ka onye ọbụla mee ihe na-atọ onye agbata obi ya ụtọ na ihe dị mma maka iwuli elu, n'ihi na Yeshua achọghịkwa ime ihe na-atọ onwe ya ụtọ, kama dịka e dere ya, nkọcha nke ndị na-ata ụta adakwasịwo m, n'ihi na e dere ihe edere na mbụ maka ntụziaka anyị, ka anyị wee site na ndidi na nkasi obi nke akwụkwọ nsọ nwee olileanya. Ugbu a ka Chineke nke ndị na-akasi obi nye unu ka unu wee dị ka ibe unu, dịka Yeshua si kwuo, ka unu wee jiri otu uche na otu ọnụ kpee ekpere nye Chineke, ya bụ nye Nna nke Onyenwe anyị Yeshua. Ya mere, naranụ n'aka ibe unu dịka Yeshua natakwara, ka e wee nye Chineke otuto. Ugbu a, ana m asị na Yeshua bụ onye ozi nke ibi ugwu maka eziokwu nke Chineke, iji kwado nkwa ndị ekwere nna nna. Ka ndị mba ọzọ kpee ekpere nye Chineke maka ebere ya, dịka e dere, ya mere, m ga-ekwupụta unu n'etiti ndị mba ọzọ ma bụrụ abụ aha gị. Ọ sịkwara, kpọtanụ onwe unu ọnụ, unu ndị mba ọzọ na ndị ya. Ọ sịkwara, kpeenụ ekpere nye Onyenwe anyị, unu ndị mba ọzọ niile. Tookwa ya mba niile. Aịzaya sịkwara, onye isi Jesi ga-adị, onye ga-ebili ịchị mba ndị mba ọzọ. N'ime ya ka ndị mba ọzọ ga-atụkwasị obi. Ugbu a ka Chineke nke olileanya jupụta unu n'ọṅụ na udo niile n'okwukwe, ka unu wee jupụta n'olileanya site n'ike nke mmụọ nsọ. Ụmụnna m, emekwara m ka unu kwenye na unu onwe unu jupụtara n'ịdị mma, jupụtara n'ihe ọmụma niile. Unu nwekwara ike idu ibe unu ọdụ. Ma ụmụnna m, edela m unu akwụkwọ n'obi ike, dịka onye na-echetara unu n'ihi amara Chineke nyere m, ka m wee bụrụ onye ozi nke Yeshua nye ndị mba ọzọ, na-eje ozi ọma Chineke, ka onyinye nke ndị mba ọzọ wee bụrụ ihe a na-anabata, ebe o doro nsọ site na mmụọ nsọ. Ya mere, agaghị m ịṅụrị ọṅụ na Yeshua kama n'ihe ndị metụtara Chineke, n'ihi na agaghị m enwe ike ikwu maka ihe ọbụla Yeshua na-arụghị site n'aka m, ime ka ndị mba ọzọ rube isi n'okwu na omume site n'ike nke ihe ịrịba ama na ihe ebube site na mmụọ nsọ nke Chineke, na site na Jerusalem na site na gburugburu, ka m wee gbasaa ozi ọma Yeshua. Etinyela m onwe m n'ọrụ ikwusa ozi ọma ahụ, ọ bụghị ebe a họpụtara Yeshua, ka m wee ghara iwuli ya n'elu ntọala ọzọ. Ma dịka e dere, ndị a na-ekwughị okwu banyere ya ga-ahụ ya, ndị na-anụbeghịkwa ga-aghọta ya. Ya mere, ekwere ka m bịakwute unu ugboro 10. Mana ugbu a, ebe ọ bụ na enweghị m ebe ọzọ n'ebe ndị a,
achọsiwo m ike ruo ọtụtụ afọ ịbịakwute unu. Mgbe m na-aga Spen, m ga-abịakwute unu n'ihi na enwere m olileanya ịhụ unu n'ụzọ m, ka unu wee duzie m n'ụzọ m. Mgbe m jupụtasịrị onwe m ntakịrị na ndị enyi unu, ma ugbu a ana m aga Jerusalem ijere ndị nsọ ozi, n'ihi na ọ dị ndị Masedonia mma inye oke ụfọdụ nye ndị nsọ dara ogbenye nọ na Jerusalem, n'ihi na ọ tọrọ ha ụtọ. Ha bụkwa ndị nwe ha, n'ihi na ọ bụrụ na emeela ka ndị mba ọzọ keta oke n'ihe ime mmụọ ha, ọrụ ha bụkwa ijere ha ozi n'ihe ahụ. Ya mere, mgbe m mechara nke a ma ka mkpụrụ a akara nye ha, m ga-agafe unu na Spen. Amaara m na mgbe m bịarutere, m ga-abịakwute unu na ngọzi nke oziọma Yeshua. Ọzọkwa, ụmụnna m, ana m arịọ unu n'ihi Onyenwe anyị Yeshua na maka ọnwụ nke mmụọ nsọ, ka unu na mgbarịta mgba site n'ikpeku Chineke ekpere maka m, ka e wee zọpụta m n'aka ndị na-enupụ isi na Judia, ka ozi nke m ga-arụ na Jerusalem wee bụrụ nke ndị nsọ ga-anabata, ka m wee bịakwute unu n'ọṅụ site n'uche Chineke, ka mụ na unu wee dịghachi na mma. Ka Chineke nke udo dịrị unu niile. Amen. Akwụkwọ nke Rom, isi nke 16. Na-ajụ unu Febe, nwanne anyị nwanyị, onye bụ onye na-ejere chọọchị nke Centra ozi, ka unu wee nara ya n'ime Onyenwe anyị dịka o kwesịrị ịdị nsọ, ma nyere ya aka n'ihe niile ọ chọrọ enyemaka unu, n'ihi na o nyerela anyị aka ile ọbịa nye ọtụtụ mmadụ, nakwa nye m. Kelenụ Prisila na Akwila, ndị mụ na ha na-arụkọ ọrụ n'ime Yeshua, ndị agbụrụ olu ha n'ihi ndụ m, ndị ọ bụghị naanị mụ onwe m na-ekele, kamakwa chọọchị niile nke ndị mba ọzọ. Kelenụkwa chọọchị dị n'ụlọ ha. Kelenụ Epenetus m hụrụ n'anya, onye bụ mkpụrụ mbụ nke aka ya n'ime Yeshua. Kelenụ Masilute, Andronicus na Lunia, Mariam, onye rụsiri ọrụ ike n'ọhịa n'etiti ụmụnne nna na ndị mkpọrọ ibe m, ndị a ma ama n'etiti ndị ozi, ma nọrọ n'ime Yeshua tupu m abịa. Kelenụ Vabronus, onye mụ na ya na-arụkọ ọrụ n'ime Amplias, onye mụ na ya na-arụkọ ọrụ n'ime Onyenwe anyị Yeshua, na Stakis, onye mụ na ya na-arụkọ ọrụ. Kelenụ Apeles, onye mụ na ya na-arụkọ ọrụ n'ime Yeshua. Kelenụ ndị bụ ndị enyi Aristobulus. Kelenụ Herodion, onye ikwu m. Kelenụ ndị enyi Narcissus, ndị nọ n'ime Onyenwe anyị. Kelenụ Trifena na Trifosa, ụmụ nwanyị ndị na-arụ ọrụ n'ime Onyenwe anyị. Kelenụ Persides mara mma, onye rụsiri ọrụ ike n'ime Onyenwe anyị. Kelenụ Rufus, onye ahọpụtara n'ime Onyenwe anyị, nne ya. Kelenụ Asincrotus, Flegon, Hermas, Patroba, Mercury nọnyere unu, na ụmụnna ndị a. Kelenụ Philologus na Julia, Naraya na nwanne ya nwanyị Olimfia, na ndị nsọ niile nọnyere ha. Kelenụ ibe unu n'asụsụ ọnụ dị nsọ. Nzukọ Yeshua na-ekele unu. Ugbu a, ụmụnna m, ana m agba unu ume ka unu tụlee ndị na-akpata nkewa na mmejọ megide ozizi unu mụtara, ka unu wepụkwa ha ọzọ, n'ihi na ndị dị otu ahụ abụghị ndị na-ejere Onyenwe anyị Yeshua ozi, kama ndị na-ejere afọ ha ozi.
sitekwa n'okwu ụwa na ire ụtọ na-eduhie obi ndị na-amaghị ihe, n'ihi na nrubeisi unu agbasawo n'etiti mmadụ niile. Ana m aṅụrị ọṅụ n'ime unu, mana achọrọ m ka unu bụrụ ndị maara ihe n'ihe dị mma na ihe dị mfe na ihe ziri ezi. Chineke nke udo ga-eme ka ekwensu daa n'okpuru ụkwụ unu n'oge na-adịghị anya. Amara nke Onyenwe anyị Yeshua dịnyere unu. Timoti, onye na-enyere m aka, Louis, Leson na Sosipa, ndị ikwu m, na-ekele unu. Taịtọs, onye dere akwụkwọ ozi a, na-ekele unu n'ime Onyenwe anyị. Gwadganụ onye ọbịa m na nke ukwuu dum na-ekele unu. Erastus, onye na-eje ozi obodo ahụ, na Katọs nwanne m nwoke na-ekele unu. Amara nke Onyenwe anyị Yeshua ka unu niile dị. Amen. Onye nwere ike ime ka unu guzosie ike dịka oziọma m na nkwusa nke Yeshua si dị, site na mkpughe nke ihe omimi nke ezoro ezo site na mmalite ụwa, ma ugbu a emepeela ma gbasaa n'etiti mba niile site n'akwụkwọ nsọ nke ndị amụma, dịka iwu nke Chineke ebighị ebi si dị site n'irube isi nke okwukwe nye Chineke. Dịka m si kwuo, naanị onye maara ihe ka otuto dịrị site na Yeshua ruo mgbe ebighị ebi. Amen.